Maggie. Look, I go. Na bakwana se mbia matam no mulo na ni okoriri agbala Fabam phone m faga okoriri agbala imakwaso enwere onye kpọrọ m na phone call all invitations ha ka m ji ha IV edere ha ihu na azụ onye ikpere jere me na asị onye ikpere jere onye ihitu bom ọgọ m nwoke maka chukwu asụta obede ya aha ya kwanu ebe aha ya Mr. Nyem hedere Mr. nwoke nna Adendo Emmanuel aka Adidas onye na-eti Adidas ọ onye ihite bom onye wakpịrịkpọ mmanụ aha ya bụ ọ ya wụ the Chief Executive of Oma Global Logistics Nigerian Limited asọkwa a philanthropist who has helped so many guys ndị ikpere jere ndị shiweke ndị Uboma niile onye nwoke ọbụla ọnwụnwa ọbụla amụrụ na ihite Uboma onye a na-enye bedara aka philanthropist ọ ga-awe ya kpọfere filo ya no Philemon ndanga ma Philippian ọ ya kpọfechara ha kpọfechakwa ma elephantitis ha niile ka ya kpọfechara ha obodo Igbo na-enyere ha aka ata asịta birthday ya ụtọm ịmakwa kesi ka o mere last year o mere na Malaysia this year ya sị mba ya gị eme ebere ya ga-elu ka chief imo bịa na magi nsị ya mba na iwe ọgọ m nwoke na aga m abịa onye m jiri n'ịpụ ọsọsọ mbịa mkpọgọ na amaghị ga-aga nwoke asị hụ ego bụ ịnụla ego ịhụrụ onye nwere ike ikeliwele ka ihe ha nna gị na-ekeli makwa nwere ihe ikwuru ọgọ gị nwoke ole onye na-alụ na ihite Ubom aweluga wadum eso mosu eso me dan madu na mbere kwa no jere ka ga nwatakịrị gburu ọkpịrịkpọ Adidas ma onye ọwụ ga mam so ga-enyere m envelope ọ bụ ga ga ọ nwere nwoke wala nwere amanye ikpere jere nwere nwoke lekwa ụmụ uhi akpịghị esi aṅara abịa ọ bụ aṅara ka a ga-esi awụ isi aṅara apụta ga-achọ ori agụ na-abịa je lekwa aja n'otu lekwa local gọọmenti lekwa nsukutu nga ahụ niile ọnwụ ụmụ uhi na plan ebe anyị gaji ihe anyị ga-aṅụ ụtọ ma Chineke taa wụ 10th of August ọ wee amụrụ ya nwunye kwere ihe nwunye nwatakịrị nwa nwoke asị nwunye ya mere shọbụlọshọb adịghị nnọọ nwe edukeshọn nwunye ya nwere edukeshọn na nechọ anyị gara ngwata anyị kọmpọt onwe anyị gụzara isi Adidas nwoke m gị hụ ọnụ ya na-acharịrị ya dịka otiri ya n'ọnụ nwa ma bụrụ ọkpụrụkpọ na-eji mmiri anyị si ya happy birthday to you Adidas happy birthday to you Emmanuel happy birthday to you ndị Chineke unu gbalịala how old are you now ndị Chineke how old is he now how old is he now a philanthropist apụtazi egwu anyị afọ Lord mana ya ga-enye anyị ihe anyị ga-eri maka Chukwu trọk m ji ebu ihe maka asị onye bụ beskid ka aka egwu ngwa beskid ka naanị nwere isi ọcha dị nwa nwoke naanị nwere nwa nkenke gbanwee bịa iwu nwunye ka m nwunye gị na bọnde na emerecha bọnde gola m mekpere jire damn you Come you